nụlụ nwaanyị mana ya fụlụ dis woman n'anya too much ya na ya na-abọ wee bili na mgbe afọ na ya na-eme ọfụma ya wee bido na-ego properties na ya na-ege n'afa ya na nwunye di ya mụrụ na ya bụ Lili na akpa wele akụ ọka ọsị m nne na fago school together with afa ya na nwunye n'ife ọ bọtala ya ụmụ na-atọ nwoke na-abụ n'ofu nwaanyị ọsị bụ nne ya ka anọgide ya na nwaanyị a wee see obere okwu na ya mụrụ na nwaanyị a plan sigo ka o si ahapụ ya ịghọtago maka na ife sela okwu bụ na ọ si anya lee ofu ala ka a wee nyelu nwanne ya nwoke n'obodo oyibo nọ na nga aka ka a wee gbapụta ya wee si ya mba na ya ma mmie from that day ka fabido wee sebe okwu nwa obele okwu nkịtị fasa nwaanyị asị na ya da anọzi nya ya na-edo ya na anọsị na ya da anọzi a na-ekwu owepụ okwu kọtụ ewelu ụda kọtụ na ya mara na ife ọ na-target bụ all these properties ewesị na a ga-eke ihe niile do n'afa ya na ya na-abụ ụzọ na-abụ ọsị m nne in fact na ịfụnanya melie alụ o even the school ya na-ayị akafa nwee ịgbagolu na-ekele oke ọjọọ sị na a ga-edi ya gbara na enyi nwoke chọrọ igo that school enyi nwoke wee golu skuulu fa wee kee ife niile ụzọ na-abụ kesie onwelu skuulu na-arụ ọnụ ya na enyi nwoke do happy ya nwanye anụ nwaanyị ọzọ ịghọtago ịgbagolu ya kontinu ukwe ya na-eme ọfụma mana ya drọzi asurichas ya dụ mgbe afọ mana ife a ji wee wetara anyị akụkọ ọbụ kịta na ya mụrụ ma nwunye olesili ngwongwo ya niile eleo ko ni amoro because ni asela anya entirely due to ni anwụsigo ni aba dị prepre ni ihe a na-adozikwa kịta na nwunye bịalụ wee na-asị ya na ụmụ ya ndị nwoke na-abụọ ni akwesịrị ike ikwe ha oke asị nnafa ọsị m nne ya wee paa ihe ese mba na nwaanyị nke enya na-anọ kịta na ọ mụtakwala ụmụaka na-atọ disen nwoke na-abụ na ofu nwaanyị ka ọ mụtakwala ya ọsị m nne nye ekwesịrị ya nye kwesịrị ka asịkwe na oke nke ya ketelu wee setụlụ ụmụ nwaanyị a asị nnafa ya ịmagolunu na ala Igbo asị nna na ọ bụrụ na ịkabakasịa na ịkwesịrị ike ife inwere among ọyọ ụmụ nwoke ndị mụtara wichi bụ ụmụ nwoke na-anọ ke amụtara mana ya na nwunye ekele ihe niile ha kpatara ụzọ na-abụ na properties niile ya jikwa ego wee goo na o nwerekwa ife nwunye ya na-alụ na-abụghị na that school fagolu ka a tilie ọ na-eme vice principal there afọ ịghọtago because ọ dịrọ qualify enough ime principal no vice o ya wee ka efe ncha niile ụzọ na-abụ wee nye nwaanyị a o wee bulu wee pụọ wee bịa kịta wee sị ya na ife abịa na ịma bụ ma odegokwe wil ya ma okenyego ụmụ ya oke n'ife chọrọ ịma bụ ibuli ya ị ga-ekenye ụmụaka oke ọsị m na ebela ụmụaka a na-emie bikos na ụmụ ya ka fa bụ na ya kwesị ikenyefe oke ọ bụrụ kịta na ọ bụrụ na etinyere ụmụaka na wil ya a ga-asị na ya bụ ajọ mmadụ ọ bụrụ kịta na o nwere ife a ga-ekenye ụmụaka a ga-asị na ya bụ ajọ mmadụ kedu onye a ga-asị na ọfọt ya nye kwesịrị inyefe ọsị m nne na mgbe nwaanyị a ji wee lesigo ife niile o ketelu n'aka ya to the point na ọ na-achọ nke a ga-enye ụmụ ya na anyekwa ụmụ ya sefụ na o nwere ike ilekwue apụ ịghatago n'ike gwụlịa o n'ike gwụlịa n'ịma ọkwa ife a ga-agwa ụmụ ya na ndị mmadụ na-asị ya gwa ụmụ ya na ewegolo oke nke fanye mama fafa jekwubezie mama fa ka mama fanye ha oke nke ha ya gbara ife a ga-eme ya kwesị ka wepụta ebe a nye kwesịrị ikenyekwa ụmụazị okeke asị nna fa ka ọ na kwesịrị na mistake ya ma ebe bụ ị na-eweli ife niile ya ga na-ego n'afa ya na nwunye si na ịfụnanya ya mara ife anụnwa mee kịta eziokwu na ife nwaanyị mere achọ ka mana mama nji ewesi ụmụ nwoke na ịchọrọ igolu nwunye gị property ga-ego n'erie ọ ịchọ itinye afa nwunye gị n'akwụkwọ ife inwe ga-etinye ne ịghọtago maka na mgbe ụfọdụ na ofu aka lụta mmana ozu ọrụ ọnụ yes amaọkwa n'ime ife ga-ekwu ma ekwufi ọnụ ụfọdụ na-akpa agwa na-emetụta onye ọbụla amara m ife ga-agwa gị ọ bụrụ na ị nwee nye ụmụ gị mara bife inyefe adụshọn na fa amagolo ife inyefe n'aka fa adụshọn nọ nke fa ka ọ bụ ma ọkwa maka inye mama fa ma ọ ka ide ka ọ dọọlụ mama fa emene nke afọ maka na ma gbara ife ga-ekwu na ọ bụrụ ụmụaka si nne fa na logo odostens lesisie
apịghọta na nwoke maala ife asịrakwa m na ị mara ife o na-abụ ịchọ igolu nwaanyị ife ịnọ ọnọ igote ofu ana n'afa nwaanyị nye ịnọ ọnọ igotekwe nke a nye ịnọ ọnọ igotekwe inego nye ịbịazi iwelu wele gị kọva ndị ọzọ niile o proteti kwe ma ọ bụ na achọọ gị afọgo ịghọtago ọ bụrụzi nke fancha niile olesi ma nwaanyị afọ so ga-akpata o ịkwọ denụ ịma na unu na-abọ ga na-emie tugeda na-eme fancha niile ịkwọ ma ịchọkwa m o maka o nwere ndị bụ ọkpatakụ nwee ndị bụ oliakụ na Chukwu mazala nke ịnụtara ọkwa ya dara daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.